minu na gịnị me na aka aka ga-esi wee nyelụ ndụ ya bụ nwaanyị aka. And ife jibaka wee bịa n'ụbọchị nketa bụrụ none other but ife melụ ịmagon over the weekend. Dịka iso emalụ ịmagon Davido bịa na Jerick bịa, Aguero Banks bịa, Chief Priest bịa, Zoro onye nke anyị bịakwuo. Ịmaka na a lot of people, a lot of artists, a lot of celebrities, in fact, mmadụ gwụrụ n'ụlọ. And bụ nwa na onwe m n'ọkọ ya dị, eche m na ịmago business as usual. Amarọ m n'ọkọ ya dị. In fact, it is so massive to the point na nnọkọta ọ na-agụbazikwa ụmụ nsị dị ya emechọkwuo m achọ n'etiti igwe mmadụ. Ọ bụrụ obere ife. Ọ bụ na ị ga-eme ntị jee na ya bụ ife, ya bụ event, ị ga-aghọta ihe na-ekwu. And ihe nji oburu ya wee bịa today abụrụ none other than ndị ife, aside from ndị ihe anyị na-eme na-amasị ọtago ihe mere ebe ahụ bụ ihe ọ bụ afọ m anya mmiri gbaa m. Afọ m ya bụ ife nụ ife ndị ọzọ megasịnụ anya mmiri mee gịnị tụtụrụ m mebe ihe sọrọ ya. Now, ọ bụ na ị wee parents, whether na ịbụ nne ma ịbụ nna, ọ bụ na nwa gị na ịmaghị ebe ọ nọ on Saturday night, biko ọ bụ na gị na ya nọ kịta nejere ya anya ọ nebaluo ya anya. Ịma nje jụbi ajụ because ịma ndị show mụ na onwe m na-ekwu amarọ m ndị bụ ndị, mana anyị mana a lot of people ihe dị ọjọọ mere a lot of people na ya bụ event. Ụfọdụ bụkwa ndị nakwala ọfụma, ụfọdụ bụ ndị bịa gịnị bịa nwee bad story to tell. Ihe emere ebe ahụ bụ ihe m nụrụ nsi na crowd ebe m nwa na onwe m nọ ka ihe a na-eme. Crowd ebe m nwa na onwe m nọ ka ihe dị otu a nọ na-eme. Anya mmiri chọrọ ịgba m because abịa m chekicha anya sị na ihe a bụ ụmụaka. Ihe a bụ ụmụaka. Onwe ndị adọkala ihe abụrụkwa ndị na-aga n'ụzọ nke ha erutego na event, ha nọ n'iru. Nke abụrụ nke na ha nọ n'azụ ịmarọ dịka na ịbịalụ ihe bịa ime ihe ọzọ. Onye ndị nke na-agwa gị mee gịnị, ha nọ n'iru, ndị gbara ụzọ wee bịa ya bụ ihe. Ha nọ n'iru. Ihe niile na-eme wee na-eme ma fonu ma ịma aka akpa ma idu ya ịmarọ. A lot of people mess up na ya bụ event. A lot of people. And a lot of us, I be with our parents. And here you know with a lot of ụmụaka ma nkwekwu ihe mee ha that day because of the fear of the parents. Ọ bụ ka ọ bụ na agwago ha ejekwana ha akachi ntị jee. Emekwana nke akachi ntị jee. Now biko nke uche anyị dị ya, ọ bụ na o nwee ka nwa gị ụdị ihe a mee ya, ị ga-afụ ọ ga-adị very moody. Ọ ga na-anọ zero onwe ya. Except na onye ma na ụdị ihe a ga-eme wee chọrọ ya gaba na ihe ọ chọburu achọ ka o mee. Mana ọ bụ na onye na-amara ife mee na-atụghara anya ụdị ihe a na-abụrụ ụdị nwatakịrị ahụ, ụdị ihe a mere ị ga-afụ ọ ga-anọ ofebe. So achọrọ m ka anya gị ruo nwa gị ana. Achọrọ m ka ị gwa m ọ ka igwe onwe gị na nwa gị otu a ka o si eme on Friday. N'ụtụtụ Saturday ahụ ọ pụ otu a ka o si akpa agwa. Before now, for the other days of our life or his life, ka o si eme. A lot of things me. And afọ katara m ụmụaka, enwe ndị dịcha ụmụaka dịcha 4 years ma 10 years. I now wonder na event dị otu a ka ebu ụmụaka nọ na this age wee bịa for what? Amụrụ m ihe ha chọrọ ime achieve because ihe mfụla ebe ahụ bụrụ na o nwee ka ọsọ si wee mebe. Ọ ya dịkwa egwu. So ihe ndị bekee wee kwute ihe a bụ ka uche anyị ruo ebe ụmụaka anyị nọ na ọ dị very very important. Ihe mere ebe ahụ on Saturday adịrọ funny. Ihe niile m nụrụ abụrụ ihe m eji ntị m kọcha. Ndị etiri ihe. Ọ bụ na o nwere onye ma jele event on Saturday etie ya arụfọ ifujubia ọ ma ihe o mee.
izida na o zuru oshi ọ na ọchị imerụ nwatakịrị nwaanyị arụ n'ụzọ na-adịrọ mma. Ọ bụrụ na ọ gakọta kpọọ ya ụkwụ ma ọ gakọta zọọ ya ụkwụ. So uche anyị ga-adị onwe anybody ewu right now nwee ka ọnọdụ ya si wee dị, especially otu o si wee dị gbasara nwaanyị, biko jụọ ya ajụjụ, ya gaa hospital if necessary. Ọ ya dị necessary because onye ekweghị ikwu enyi dịrị ije hospital ka amakwa na gịnị mee na ọ dịkwa mma. After 3 months si jekwa hospital ọzọ. Ọ dị important. Ọ dị ka nna adụkwa ihe adị ma ọ bụrụkwa by force. Ọ ekwuche iwelu nke ịchọ iji wee mere ihe. So ọ bụ na o nwee onye inwe right now bụ na o nwee ka ọnọdụ ya si wee madị, ọ dịzi moody, ọ na-adịzi sad, nya iwe obere ya ara atakasị ya. Ọ pasi through a lot on Saturday, especially ọ bụ na ede sure na o ji nyebe event. So dịka anyị na-ekwu nke o nwere some corrections ihe melụ rather ihe program topic nji maka ya wee bịa on Saturday on Friday rather gbasara ọchịanya. So analụzi m wee na-enweta the figures of ọchịanya, how long ago nya bụ ife si wee mee. Ọ bụrụ na 2013 ka ihe mere ọchịanya mee ka ọ nwụ. Ịghọta ihe mere ya bụ na gịnị, na 2013 ka eme. So ya bụ nwatakịrị nwoke tinyere ya n'ọnọdụ ahụ nọ na-akwụgharị n'ụzọ since 2013. So that means 12 years ago ka ife ame, and for 12 years this guy nọ na-agagharị scot free. So imagine how long. And maka ụdị ihe a si eme, onye mee ụdị ihe a na free na-enwetara the right punishment, ifrọ na o ya ejeje mee ọzọ maka na ọ na free. And ifu na nwatakịrị nwoke a na brain ya isi adịrị ya mma. For 5 years ka ọ nọ na-apịtọ nwatakịrị ahụ, pịtọ ya iru n'azụ. For 5 years, 5 good years. Maka na gịnị mee na mme ya ma nzunwe ya n'akwụkwọ wee sị ka ọ bịa nọrọ na nke anti ya bụ na nke anti ya gụọ akwụkwọ. Tụọ ka nwatakịrị nwaanyị a ọchịanya si enweta gịnị zute ọnwa ya for complete 5 years. Onye ma ihe eji wee threaten this girl. So ọ gaghị hospital, enwere check-up, onwete nọmbọsị o meketa ya the girl nwụzie. Ọ nwụọkwa na hospital, ọ nwụkwa n'ụlọ ka eji eme gịnị bụ ihe eji wee pụta ife. And ndị befanya bụ nke nwoke aka akwa ikwu ihe mere this girl, ọ bụ na ọ bụrụ na ejebe gịnị autopsy na-eche ekibezi ike dịka nwatakịrị nwaanyị ka ọ bụ na ebie ya aka n'afọ, because anything ga-eme gị na kidney ga na-eshow na your body. And I wonder ka nwatakịrị nwaanyị a si na-aga through this problem, through this pain. Ọ bụgodu na o nwere onye ọ ga-agba, ọ bụgodu na services na-enye nwa gị nwoke na like at least ka keep onu nwatakịrị healthy. Mgbe o toniteziri onwe okwu ọgwụ unu. But unfortunately, nya bụ nwatakịrị emere gịnị, enwere the opportunity to even fight back. And if you go help on the body for good 12 years, ha mana this boy na-agagharị scot free. Cousin nke nwoke 12 years after, o nwere ọ bụla ọkpọtatụ ego nwetatụgo obere ọnụ wee kwubezie nekwa ife nwanne ya, nekwa ife ọchịanya gabiga, nekwa ife nwanne fa nwaanyị gabiga, na onwekwa onye na-ekwu okwu ya. Ndị onye mere ihe a ka na-agagharị na street free. So ọ kpatatụgo obere ego, tonitetụgo, ọmatatụgo ihe, conscience ya agwawa gị ya na ya bụ ife adị ọkwa mma, o wee sị ka o kwupụta ya. And ozugbo o kwupụtara ya, gịnị eme, Nigerians swung into action because ife enjoy like ya ndị be anyị adịghị ejikwa ụdị ihe akparị amụ. Ha adịghị ejikwa ya akparị amụ. Ihe a bụ gịnị, alụ kwọ nwa n'azụ.
obere nwa dị 8 years for 5 years. So ọ dị 8 years wee bịa bụ unu, iwu wee bido wee megide gịnị, wee nyagide nwa nyakasịa ya, nyagbuo ya anyagbuo, nke bụ na unu anyafọghị ya anyafọ. Ọ ihe a ka anyị fụ na ọkpara skills Saturday. Ọkpọsị na security dị ebe ahụ. So ha apụtaghazi apụta zuzuo ihe ha chizuo ha, ihe ha mezi ya n'ime the crowd. And ụmụ nwoke nọchakwa ebe ahụ. Ụmụ nwoke nọcha ebe ahụ otu aka ha si wee nọlụ na-ene gịnị, na-ewelu turn by turn, because onwere onye ga. Kedu ndị na-amụ di ụmụ nwoke a? I'm shocked. Ke ndị na-anụ ụmụ nwoke, ndị na-amụ ụmụaka dị otu a. The other day, ntị na-abịa ọrụ, o nwee ebe nga si na-anachiete azụ n'ọfịs fụ ụmụaka secondary school, ebe otu ịgba ịfụ ihe ụmụaka ji ọnụ ha ekwu. Even onye mụ na ya kwụ sef nọ na-enene, mana mụnwa nọ adịm enene na onwere ya Mohammed afụbe na gate, onwebi ya Bakari afụbekwu na ha afụgo m. So nnụgodo ụmụaka ka ha na-ekwu such a thing, ndị na-emere ebere bụ their parents. Ndị na-emere ebere bụ their parents. Sometimes as a parent, ị mara ebe nwa gị na-aga, ị mara ebe nwa gị nọ, ị mara ihe nwa gị na-eme. Biko how? Ụfọdụ parents bụ ndị ụmụ on that Saturday ha mara ebe ụmụ ha nọ. Gị nwa na onwe gị ma nwe nwere ndị na ya na hang out, ndị na ya yi wee gaa ya bụ event. Some parents ka ụmụ ha ka ha nwee power. You can't tell them what to do. Ya bụ ọkọrọ aka, ya bụ onye kụrụ ọkọrọ akarị gị. O nwere ihe ịmụ ihe emenwu. Nke ị na-eme idime ọfụma. O nwere ka nwatakịrị ga-esinyekwa anụ gị nsogbu, akpọnake ya village, ịmago ma ọkpọnye ndị vigilante, akpọchigodi ya, ịmago, because ihe a nọ mere n'Ọkpara Square. Ke the difference between ihe mere ọchịagha? The difference bụ na ama onye nka na ha bi n'ụlọ, so they continually did it. But the fact is that na a na-eme obere nwa na-ekwesịghị. Ndị nke Ọkpara Square bụ na ha na-eme without their consent. So because na ha found onwe ha in the crowd and ha chọrọ ịnọ nwa anwụle, eme gịnị, ụmụaka mmadụ gabiga experience ya ifefe ekwesịrị, ife na-adịrọ mma. Ya bụ ihe fiakwa ma arụ nghọta, because sometimes nnọfe ụmụaka na-asị kedu ndị mụrụ ndị a, ke ka ndị ya si eme exist, how? Aghọtara m ya, ọ na-afịa m arụ nghọta. Ke ka ndị dị otu a si eme exist? Kedu ka ha, how do they live with themselves? Ke ka ha si alalụ ụlọ n'abalị, lalụkwa ya ọfụma? Aka dị mụ na gị sef, aka anyị dị ọcha ala, ha ka anyị alahụ ụra ọfụma n'abalị. It marvels me. Ọ na-awụ m akpata oyi. Anụkọta m akụkọ this morning. Ikekwụla ọtọ gwụ m. Ike kwụrụ ọtọ gwụ m, because ihe abụrụ ihe nka, ihe abụrụ ihe nji maka ya wee je. Anyị niile je ka anyị je nwa anwụlị. Ụmụaka azụ ha azụ ma amara ebe fasigasị. Ọ bụ na ị nwe nwa nwoke arụ na-afụ ụfụ kịta, nwee mark na arụ, o so na ndị etiri ihe, o so na ndị na-adị anụ ihe, o so na ndị a na-aya. And o nwee ka ọ dị na as a parent ịnọ nwa gị ana-aga through all this process while growing up. O tonitechezie ka ihe ọ ga-abụ, mgbe a ka nwatakịrị ji abụzi terror. Especially nke ọ ya wee mee a na free. So mepekwa phone line kita anụ ka mmalụ mmadụ one mekwalụ, because I'm a lot of people got that event. A lot. In fact, Ọkpara Square abara mmadụ. Ọbahọ mmadụ. Nsị gị na ọbara, believe me, asị gị ọbara.
ọbara mmadụ. So anọ m live na YouTube channel anyị Vote Odenigbo. Ị ga ebe ahụ itinye afa anyị Vote Odenigbo na the search space, obuba gị directly to our page. Ịpịa aka na that DP anyị ebe ring red odubata gị ozugbo na live ka ị sonyelu m n'ihe m na-eme n'ụbọchị nke taa. Obi adịrọ m mma o, obi adịrọ mma because ikwu ihe a kịta echetacha m ihe niile onye kọọlụ m ihe akọọlụ, but maghị ekwucha, ọ bụrụ ihe niile ka na-egbu na ebilive m na ndị okenye ka mụ na ha na-emekọ ya. So ị ga-ejizi ile gị na eze gị gụọ onwe gị ọnụ, gụọ ile gị ọnụ, bụrụ na ị ga-eji ile gụọ eze gị ọnụ. Nke ọ bụla ị chọrọ ịgụ, just be counting something, na-agbakọ na-ewepụ, ịgbakọcha wepụcha, ịma na ihe anụa na ọka mma, ịma na ihe a ndị a na-agabiga ọka mma. O wutekwa m o, makwa atụrụ gị asị, o wute m maka na ọ bụrụ ihe mụ nwa na onwe m gara, ọ bụrụ ihe nche na mma anụ. Anyị dị happy na ndị mmadụ pụtacha, anyị dị happy na enwe success because anyị nwa na onwe anyị ịmago anụrọ. In fact, ị na-anụ na ezuru ihe mmadụ inside, from outside onwedị ihe mee from outside, because ọ bụ na onwe ihe mee from outside, ịmago nke a ga-adị easier to circulate fast. Mana due to na onwe ego circle of friends, maybe na ha adịgo 5 to 6, they decide ya na ha ga-anọ that particular area, rob all people of their phones, rob all people of their dignity, rob all people of their happiness, because o nwere ụdị mindset iji wee bịa ya bụ ihe. Mana ihe dịka m si na-ekwu, ihe m na-ekwu bụ gịnị? Ka anyị kpachala anya ebe ụmụaka anyị nọ, ka anyị kpachala anya ebe ụmụaka anyị nọ. I promise you, ndị na-ezuzu ya bụ ndị enwero nothing mean ma education ma ọrụ. Ndị a ụmụaka bụ na gịnị mee ha kwesịrị ịdị very humble, na-enejelu Chukwu anya, na-ayọ enyemaka from eluigwe ka ha malụ na ya enyelụ ndụ fa aka. Anụ m na onwe onye nke onye amị malụla mapụ ya eze korokoro atụtụrụ eze nye ya ntụrụ provide ya phone ozu, wee bụ na phone ebua ka o ji. Ada onye nke ahụ bụ na Jerick nọ na stage na-asịsị jide ya na ozu ufe. Amakwụrụ m ka o si nọ na stage igosi gị na anya nwa mmadụ na-aga na stage. Ọ magoro ihe ndị ụmụaka a na-arụ, anya ya na-aga. Onye nke ahụ ejidere ụdị ụra dị ọsọla amara ya ezi ya dị na kpokọnyere ya nye ya, kụọ ihe akụrụ ya still until o wepụtada afọ. Ka anyị mara na ụdị ụmụaka anyị na-azụ, ka anyị mara ụdị ụmụaka anyị zụcha, mana ha decide ya na ha ga-emepe ihe sọ. Ị kwesị identify, then ị mara ka ị ga-esi wee seek help n'isi ya bụ nwatakịrị. Enwere a lot of ways to kill a rat, enwere many ways. Mana decide go that you've done your best, so ihe ga-ahapụzi ya na nwata gọcha na n'iyi na n'iyi. And I'll keep saying it, at the end of the day, ọbụkwa be m ka ọ ya emegịnị ka ọ ya na-azụ. Ọ bụrụ be m cha ọ bụ dibịa makwa otu anụ a na mbupụta ya maka ndị bụ na ha na-ege ntị, ka amarụ that na sometimes number one, ama m onye ha zuru oshi ya. A lot of people ejidekwa, a lot of people ezukwe, ma ndị ejidero, mana ndị nke ejidebe ihe bụ gịnị? Scapegoat. Ka ọsọ ihe ọ ga-abụ mmadụ a ga-eji mee scapegoat. Ma ndị asị ha ego tiketi, ha ejighị ego tiketi, mana ịchọ ịbịa na fence na ndị otu ya. So ụfọdụ bụ ndị bụ na ha na-ere na ha bụ na gị na ha kwụ ọkwa, because iche gị na ya si n'ụlọ pụta chee na ofu ije ka unu pụtara. Yara ama na onye nke a nwere ulterior motive. Adị na-ewutekanarịcha m n'ụdị ihe apụtaba okwu na friends ha ka a ga na-eme arrest. Ndị na onwere ihe ha mee, efu na ọha ka a ya na-eme arrest, ha nwa ka a ya na-eji. So ọ dị ezigbo mkpa na anyị mee gịnị, na anyị ma ụmụaka. O nwere nwata
na-eje ọ bụrụ ebe niile ka a na-eme gịnị ọ sị ka o jee ka ọ ya eje ọsịkwa ya dị 18 years ya dị 20 so long as no a child gịnị ya biri na the same roof ọ bụrụ ebe niile ọ sị gị ka o jee ka o eje o nwere ndị ga-asị ya mba ọ mazi anwụ apụ o jechazie bata inwezi okwu egwu ya. Alright, so kpọọ m na 0706-048-5853 ma kpọọ m na 0915-570-8347. Ihe na-ewute m n'ihe a niile bụ na ụmụaka bụ our leaders of tomorrow anyị. Ụmụaka kwesịrị ịdị ya na-aba. Ụmụaka kwesịrị ịchọ way no matter how anyhow ka ama na this country na ha ga-edobe ọfụma ka obodo a dịkenere mụ na gị na mma. O nwere ka ọ dị na ọdịtem ụmụaka bụ ihe a na-aya na skwamfuo o nwere ka ọ dị amarọ maka gị mana mụ na onwe m mana ihe a nwere ka ọ dị. So imagine na nwa gị bụ apa imagine na nwa gị bụ apa nata n'ụlọ and there's a strict parents because some of them nwere parents ga-find kwa out ihe men without know. Nwere parents bụ na ha dị so very intentional about ụmụ ha. Enwere parents dey very intentional. Unu ewe n'iwe phone line adịgo open on emepego m phone line 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. So for parents who had intentional because ọ bụ na nwa gị o nwere ka aka a lot of aka bịara yesterday bụ ma ndị si ọ bụkwa obere ife ọ bụkwa sọ ndị Enugu pụta ma ndị si Lagos ma ndị si Ebonyi ma ndị si Anambra ma ndị si Port Harcourt a lot. So I'm that na a lot of us bụ good parents but I need your dino program mana ha ga-agbagharịbago maka ihe gabiga on Saturday. Hello good evening ke ime Obinna a na-eme no ka afa gị na ebe isi akpọ m isi agụ ebe Agamede ka isi na afa gị bụ okwu dili oh daalụ sọ long time long time okay okay daalụ sọ daalụ sọ so ka ebe nọ kịta na-enwetazi ma ọ bụ the same place network adịrọ chai ije ụwa is well ọ ya adịcha mma daalụ sọ onye kwu wee fụnye na ụwa kịta anụ a ka o nwere ebe somewhere in Nigeria network adịrọ o nwere another network provider ma for 6 months or 7 months na network adịrọgodo na ndị nke ahụ like I don't understand it. So na Nigeria ka ya bụ ihe chọọ ime na nye mmadụ pre-information anyị enye mmadụ pre-information onwe ihe dịka nekwa na anya ọ bụ na ị na-use kwa network 6 months meanwhile people na-use your SIM card people na-use your network you just keep ha gịnị hanging like that ọ dịkwa egwu mana nsogbu adịrọ 0706-048-5853 ma kpọọ m na 0915-570-8347. Hello ka ime Uruchioma ka afa gị na ebe isi akpọ m
Ezimo from Ojoto. Ezimo mbọsị a ka m nọ na-asị gị ka ị bịa kọọrọ anyị ka ndị ide mmiri si eme. Mba, ọ bụrụ maka ihe omenala. O nwere topic anyị kwunitere maka ụmụ nwanne, otu esi progress na family, otu o si abụ ofu onye bụ na onye anwa ji ego na family. Na a whole family otu a na-asọ ofu onye ji ego na o mean na nwere onye ji ego na the family. Then na nwanne nwoke bụ ụzọ nweta ego kwesịrị isetụlụ ndị ọzọ, ịmago mepere ha one or two things no matter how small ka esigodo ebe ahụ. So ụfọdụ ndị mmadụ na-asị na ọ dịrọ na entitlement nke a na nwanne nwoke kwesịrị fight na ọ bụrụ iwu na nwanne nwoke ga-stand ya. Nsị ya na-asịzikwa na ama m somewhere na Anambra or if not Anambra niile. Amagodu m, yes, man, at least onwe abịa na ide mmiri now, like mo nwa na ama part of ide mmiri ọfụma, so mana achọrọ m ka o si m n'ọnụ pụta. M na-achọ onye at least na ọrịa ya akọwatala ndị mmadụ that na ihe mere most of Anambra people ji enwe ego bụ na ha na-enyere onwe ha aka. Gaa n'iru, nsogbu adịrọ. A na-eme bi otu ahụ n'ọkpara nya, ihe abụrụ izizi ọ na-eme. Nke nna anụ bụ nke na-eme n'ilo. Ji. Ai. Ụmụ nwoke ju. Ai. Nah, yeah. Not possible. And the Makola boy. Oh, ya kwesịrị ịbụ na ka anyị nwekwa na onye ndị nke anyị. Ihe a na-agwa gị bụ n'iru, very close to the stage. A na-agwa gị na ị nọrọ n'azụ na onwe dị ihe mee n'azụ.
Hey. I'm not going to. Oh. Oh, daalụ sọ. Magụwa, daalụ, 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 daalụ. Ọkwa n'ihe ọjọọ na-atọ ọchị, mana ọ dịrọ funny. Ihe a bụ nnọọ typical of ihe ọjọọ na-eme gịnị na-atọ ọchị, mana ọ dịrọ funny. Ihe eji na-eweta ya bụ ịbụrụ parents, uche gị dị ya. Uche gị dị ya. My happiness bụ na at least ndị ga-amụta ihe ga-amụta from ihe a megodu ma ome n'ilo ma ome n'ime. Onwe ndị na-around ga-amụta ihe. Onye chọọ ije event yichie arụ gị ọfụma. Yichie arụ gị ọfụma. Amarọ m ihe na-agba alọt. Afọ katakwuzi m dressing yes that day self. Ike gwụ m ọbaghị uru njọs nnọọ kpọchie obi kpọchie anya. Si na ọma mfụ m ofu n'obi. Hello. Ka ime. Abụchi nnọọ. Nnọọ gaa n'iru. Eziokwu. Oh, yeah. So ya bụ ihe mere yesterday ikiri na-ekwu ọ bụghị ha na-ekwutecha ndị nọ n'ihu ma ndị na-ahụ ndị na-ekwu ndị gara ihe ahụ na anya ha ji ha hụrụ ihe ha ahụbeghị. So mgbe ụfọdụ nwatakịrị a na-asị na ụmụaka ụmụ mgbe ị ga na-eme ihe ụmụaka na anya ha n'olu ha na-apị na-ama enwere ike na ha na-aga otu Shoprite gaa ha ka ha yi uniform na-agba na shop na all these places.
So it's very, very unfortunate. Ghana looking at my don't issue number that. Oh, so. Okay, 0706-048-5853. My phone at 0915-570-8347. Hello. Mgbede ọma ka eke ime. Daalụ sọ. Commander, no. amụta ihe so mana nwata emufu na-eme n'ihe ndị anyị na-ekọwa ka anyị jisi ike na-ekpere maka Baịbụl mee ka anyị mata na mgbe ikpeazụ etutu ihe anyị ga na-abụ ọkacha n'ebe ụmụaka anyị and na ohere orebi mmụọ nke ọgwụgwọ oge jupụtara anyị ime ị ga na-esi mmadụ ụzọ ndụ mana ọzọ na njem sef ama abụ ụzọ oge ọ dịghị ide agba n'ike so mana ọkachukwu nyekwerewe anya ka nọọsụ sọsọ amara Chineke bụ onye pụrụ igwe ibe ga na-aghọ mmadụ ahịa si mbọchị ọzọ ị ga-abụ ihe ahụ mere next time ọzọ ọ bụ onye ihe anyị na ka ndị agha na-atụgharị Daalụ. All right. Ọ kwa eziokwu anyị kwesịrị ị na-etinye ụmụ anyị n'ekpere o. Ụmụ anyị bụkwa ekpere ka fanid na-asịkwasị kwukwa ekpere na gịnị n'ọlụ ọ bụrụ ị na-ekpe ekpere ịgba nkịtị ị na-ekpe ekpere ị na-eme gịnị na-alụkwa ọrụ dị na ya. Hello. Good evening. Ka ime? Chinenye nnọọ. Oh, yeah. Okay. Oh. Ndekwa mma. Kekwan. No. Yes, I for yesterday. Me too. Of course. Ọ na-adị mma anọkọtakwa na efu ndị gị na ha na-ekwu okwu ka e nwee something new. Daalụ sọ. Daalụ. Imagine n'ọkwa chọọchị. Ọ dị that bad? Ha dị anụkwa. Yes, sir. Daalụ sọ. Daalụ.
daalụ so na anugoni a na-ekwu a na-eme gịnị a na-ekwu a na-ekpe ekpere a na-ekwu a na-ekpe ekpere maka na nya bụ ife ihe mfụkwa that yesterday day for yesterday ejekwa m mana ịmagonu dịta ọrụ m anọdị m ebe ụdị ihe a ya na-eme dị sef because ka ihe nchọ imegide wee jete na ya bụ ife makwa ejete ya bụ ije dị anyị maka na I can't deal like afụkata m crowd nna nsị edishon ọ bụrụ m onwe naba hello ka ime good evening ka afọ gị na ebe isi akpọ m alright chekwube nnọọ anya ha oh yeah, but the thing all dressing isi ha asị alright daalụ ike gwụkwala ike gwụkwa the truth is that I keep saying it ọ bụ na before now na ị na-egebu m ị ga-ama na m na-ekwu all the time mgbe niile maka gịnị dressing you attract what you are or you are dressed how you are dressed ịgbara ọtọpụta a ya echenu na ịchọ ka ị na-eme expect mgbe ịgba ọtọpụta na public nna afụkwa m makwa atụ asị mụ bụ nwaanyị afọ ma ọ nọ na-asụ ịmagoro o nwe ka o si eme m n'anya because ọ bụ na ọmụnwa nwaanyị bụ nwaanyị ọ na-eme m like this how much more nwoke you can imagine how much more nwoke onwe ndị ihicha akwa ị na-asị na onwere onye ọgbọ stylụ you are comfortable anyị makwa na ịdị comfortable otu akụ ụmụ nwoke ga-esi wee emekwa gị ihe ga-esi wee dịkwa comfortable mgbe a ga-eme gị ya because a na-ejide onye ukwu a na-ejide onye nta ọ bụ na ị dresịrị ọfụma ebe ahụ eme gị eziokwu ha nwachọrọ okwu ivu mụnwa ya afta bịa nụọ ọgụ mana nnecha anya mfụ na tapolin ka iyi na-arụ ma na iyi rọba hello Keki me good evening ka afa gị na ebe isi akpọ m Chibuzo from Transekulu no daalụ gaa n'ihu
oh my, yeah, I'm not supporting indecent dressing, but I don't think nobody you got justify it, you justify a wrong. Because I'm man no diki ya no ni meku mana crusade na eba na get there na ban. So everybody ni me ya maka yiru we nguda. A man that is a rapist is a rapist. Some of these people keep on already kabuna gang kahashi. Maybe Hama friends that somebody said or how could can forget see. Their plan is to get back that money. How they can just spread it themselves. Keki so man ama and man suspect. You the kiss on them offense. Keki so man ama offense. Obro your thing, open your thing, you get it here. Obro you na like. The family the family gi. The family gi can like it. The family gi na can like it. Mata na madi depends na bright. It's not opportunity you are messing the person up. Because a rapist is a rapist. Like when I know you could get on that girl, it's not what don't say about that story. It's the right person. You got na the girl na madam ya na rapia or na address. Nemo Ikewu. Mana ya ncho All right, Dalo so. Okay. Achọbụ m eju on our cover that na indecent dressing the right because I want onye try exonerate from the blame. Nwanyi ga-ewelu blame ya. Nwoke ga-ewelu blame ya. And if ifo ka ị ga-ewelu, anya ka if you do anyhow, you see anyhow. There is a reason for it. You dressed anyhow, ụmụ nwoke were gị kparịa amụ. And I promise you, abuna a lot of people now there for the name. I got here for Nwanyi be ka ga na say I know you fit your kwanya wa je gbala ọtọ bi. What onye ga support oge? Before I support oge first, I get blame godigi. Onye ki yeju e malo ni na-eme ihe the right ki na-eme ihe the wrong. The majority of the people ga na see I know anya butel, na anya kpatala nkụ arụrụ si ngwala bịala ya olele. Because at the end of the day, I can just see parents. Obuna nwa gi bi n'ụlọ. Ụmụ ụdị akwa. Except na ọchị ya na-akpa because ụmụaka kịta dị arụ anyị. O biko yi one long gown nwanụ. Iche na ọ na-eje night vigil. Ọ pụọ be enyi ya nwaanyị na ya plan chago na ha ga-eme. O mee gịnị? Otilo. Ngwere n'ọfịa oke n'ụlọ ka oke n'ọfịa ngwere n'ụlọ. So you can imagine. I can just see ka ibido n'oge in Bible wa good training. Imago know why the right orientation, how to grow up, all the very important. Now when did some not on YouTube, right? And on YouTube in case of nature join him. And I'm chukwu my brain Charles. Only in case him good evening teaching us. Oh, Daluson in our form live. Happy to see you on my fine suit. Yes, I'm suit imagine that. Anything in this end time is all about the evil world, of course. Oh, I know niabo wa jolonjo na eno umuaka meri ihe anu umu nwoke o. Adibe kwugodo umu nwanyị. Umu nwoke ya eme ihe nwere onye nke ya erugo 28 years. In fact, onwere onye dị 28 years ga-eme ụdị omume. Onwere onye dị 27
Game anybody do 27, do 28 mood I'm nke agwugo. Man onye ahụ is hopeless. Onwerozi any direction. Onwerozi any ambition no na life a. Onwero. Nya, onye ya di 27, 28 wee gbagowe. Wee kpo odi agwa, forget it. That person is finished. Onye ahụ olileanya adịrọzi. So, all the very important. Why no near beginning? Ụwa jọrọ njọ, ụmụ nwaanyị kwesịrị ịdị careful. Kita abụrụzi nke be yourself, wear what makes you comfortable. My dear sister, when they are comfortable to mess you up, ha chọọ kwa ema. Ha chọọ ha ema, ịdị eje dinner, ịdị eje a private occasion, public occasion like that, gbara ọtọpụta as nwaanyị. Ekenekwa gị na-ekene ikwe ihe na-eje elugo ozi ma nke ị na-ejekwa ụlọ ozi. Maka na ọ dị egwu. All right, Enebechi Chikwadosim. Good evening, Auntie Chi. First time joining live. Dalo so. Dalo, well done work. Kudos, Dalo. You look take away. And when he was on pass it, now but I dress off. When you see no when you pass, I will say, oh, no one can pass it. Auntie Chinazo, good evening. Welcome to the first Monday of the month of November 2025. I'm wishing you the same. And and this some not live on YouTube. I wish you the best. Onyejekwe Cecilia, all these children, where are they coming from? My dear, if you ask me, now who I go ask? I am Melundi Quesisiri Sadia Jujukan na first send this message to open a fair day again to somebody negam gagwafa. Kedunde na mo mwaka kebe fasi. We parents have a lot of work to do on our children, especially the boy's child. I agree. Some parents have left them to do what they want, and it's bad. God. Anyway, family ma. That family, the asna onyuku, from the first child to the last child, is always outside. Now they go bringing money in for parents. Wela kanabo. Walokona na erube 60 years. Or kai when I had the 60 years. Ma nwafa na erube 25 years. That's the number one. But what was a parents had their katazi for them. Na Nigeria kita. Ya bro obodo things are easy. Obodo self. Obodo na dey arụ any abro problem. You can never starve. No obodo possible. Na agwa gị with facts. Onye no obodo onye mere ụmụ nwanne anyị nwoke ịma nnata nwe ego mana ha na-eli nri na-adị fresh because government is helping them. Government is helping them. Na Nigeria ba anyị kịta nọ ka isi obere nwanyị ntị pụọ ji ekpe ego kedu ihe mere esi ọ ga-ezu oshi ọ ga-eme what to do ọnya wee ma aka akpa otu o si ebido ọnya. That's the thing. Ihe dịka tata bụ Monday na eje Holy Ghost ma je somewhere je lay the phone lay a scrap phone mmadụ go 3 million ma 1 million ma 500,000 ma 200,000 ma 50,000 ị ga-afa na-eli ya 20,000 na 30,000 chere chenalụ parents ha emepe aka nalụ. Ọ bụ na ọ dị izi gị nwa onwe gị na-eziga ya ọcha why not ije mie ọ bụ ebe iche na ọ dị izi ịkpata ego na Nigeria now why don't you go and do it? Gị na di ga na-eme ya take care of those children at age 24 25 nwatakịrị kwesịrị nọ school outside na hustle because no need ọ bụrụ na parents ya dị handicapped. Ndị a na-agwa gị taa ndị nke mma first hand information parents ya dị ha ekpughị isi ha adahụ ngwụrọ ha adịrọ handicap onwere ife na-eme ndị a mana everybody including first child na ụkwụ akwụsịbeghị ike ọfụbeghị ka ọ ga-esiri nri na akpata ego by all means necessary. Last born I don't know if this is Nigeria or pure wickedness, but my parents see the wicked and I don't know how else m ga-eshi wee kwuo. Ama m otu ọzọ m ga-esi wee kwuo. Queen 79, Queen Daloso, Queen Sim, should I speak Igbo? Yes, this is my friend from Obodo Igbo. Monos no na like Igbo. Friend them Mia Bogene bu Igbo. So the friend na kuzili Mia Igbo, Mia by extension na kuzili. Anya wana kwala around on am talking from the auntie. So if you go here merenje me see this our program with English. Maka no one day but if I name na massive. Davido for example. And you won't blame people for coming out. This though would generally is mad. Ezbo mmadụ ya dịrọ hidden. He is
goodness in kia ezo. So when you see people turn out for you, all because Nibu is mother, but don't want anything special in name. But he decided to go in the world where people the wicked, in the world where people the mean. He decided he the light, he the kind, he the generous. He happy in omit hatred but love. He need to read that mother much. But when you have ihe me mmadụ na ọ na-ewute gị ihe ya ọtụkwalụ mmadụ ụtọ ị na-adị happy with the person mmadụ mee ihe ọjọọ ya reprimand ya n'ife ọjọọ ahụ o mee jiri iwere aka nnipịa iwere aka ekpe mee gịnị dogote ya bụ nwa si ya na ife ime adịrọ mma but love kwa gị. That's just Davido and onye mere iju efu apart from na ọ na-eme like good music all the generous. He's not a philanthropist. Ọ ga-agwa gị na ọ bụrụ a philanthropist but he's a good person ọ na-enye. So why don't you be that person? As a parent, why don't you extend this kind of teaching to your child? Give one away, give example. When parents mana, mmadụ kpọọ gị kịta asị gị gị biko ka ọ bịa na be gị na all the stranded, gị ga-ajụjụ wise. And somehow, we might not go have a last hope that person. Ihe chọrọ onye agbayarụ achọta ego hotel, kwụọ ụgwọ hotel. You must show kindness in the shortest of time. For the name na achọ ka enyu 1 week notice before mother achọta unu bụ anyway nke a bụ topic for another day. Can have to deviate but ọ na-ewute them because people are the kind now. If you find the kind, okay benefits from you. It benefits them ma. Imam na-eme ihe agụ a na-egbu gị but nya bụ na number 1 on the list. All right, Queen 79 Dalu, Mr. Melchizedek. Mr. Melchizedek, rather. Good evening, Auntie Chinaze. Kenedere Chukwu for keeping me at home with a knee injury after playing. Some of them would learn. Tomorrow you will see them in another event. Because I got a journey event. Or for some of us, or for you're gonna go on happiness. I just not like it for other people na enjoy na imago the love. When you also na-eje dị abụrụ gịnị inwe anwụrụ ịfụ ndị ọzọ. I'm not like in the midst of happy people. Ebe a nọ na adị number 1 abụrụ m onye na adị m anọ nwe onwe m. I can't stay on my own because ọ ga-adị boring, ọ ga-adị dull, ọ ga ịghọtago. So anyị na-esi ka ọ ka mma ụmụ event dị otu a ka gịnị mee ka ọ ka mma ka eme. Let's do better upon all the security dị there. Ụmụaka hey Amarachiago, Dalo, Amarachiago. Good evening, Auntie Chinazo. I didn't even remember that weekend show. I was engaged with too much program. Too much program. I will go first. Sorry to people that lost my dear belongings. Dana. Sorry to them. Oh, sorry. Chinaya glad. Hi, Chinaya Dalo, sir. Okay, Chukwu my brain child Auntie Chinazo, are you from Anambra? I like the way you speak this Igbo language. Chinaya glad. Ada Ide, you are looking good. Now wow, now don't they give me name like this? Also answer no. Asim na mama ka hasi ma siro mu na. All right, Dalo, can not change back to the phone line. A lot of you know na bom. Biko ewu na adị n'ọkụ 0706-048-5853 nwekpọọ na 0915-570-8347. Hello. Ka ime adịkwa m mma daalụ sọ honorable no. Of course.
Yes. Dalo so. Bless you too. Dalo. On a demand no as a parent, you high confidence in your kids. Abron kiga na ekwu obi na amapu gi na ekwu ha imekwa ekwu obo na afugo nwa gi somewhere. No. Ọ dị ka mpam ka mmetụ obere bragging. Ọ hapụ ọ sị gị otu a nọ kịta na ụmụ ife niile ụmụ ya ga-eme. Ọkwa ịfụrụ ụmụ ya niile na ọgụ ha ka akwụkwọ before ha esicha na biya pụọ. Ọ dịrị all the very sweet a parent ka ya accept na Igbo ịma na nke a na-asị na ofu nne na amụma na ọ bụrụ ofu Chineke. Nna aghọtara m language aha amara m ebe o si, but kedu this kind of a thing from your parents. Ị ga na-agbazi mbọ ka ime ka sure na ifelu ọha asa onye ma ihe. Hello, good evening. Ka ime? Oh, daalụ sọ. Can I ka afa gị na ebe isi akpọ m? Emmanuel no. Aburo first time we got the event, but not first time on na in details. Ima na wo mbia kwa na alo onwe my brother. Nwere oye mu. Before ade ma aju kita ka njubaze. Se ka mmalu ka ihe si wee ga da yesterday. Yotago. Eziokwu. All right, daalụ so. Biko mbosi ọzọ gbatinata radio gị na ịchọ ka anyị na gị kwuo without imago noise. Gbatinata radio gị. Okay, unu anụgo ni an. Mana eziokwu ọbụrụ nke unu na-anụ gị efe mere eme ka ọ bụ ikwesịrị ịzụ ụmụ gị n'ụzọ nke Chineke. Zụọ ha to the point na ha pụgodo n'ụlọ. Ịpụ apụ abalị ga na-afịafa arụ. Hello. Okay, just keep watching my zone at 0706-048-5853. What's name is Parapo. Parapo. Auntie Chinazo, you called me Amarachi. My name is Amechi. Sorry. Bye, Alo. Amechi Ago, not Amarachi. My dear,
nke a bịawago adị m afụchasịzi ụzọ ọfụma. Hello, mgbede ọma, ka eke ime Chidozie from Enugu nnọọ. All right, I like him. Maybe si abia. Home na gini me na I get blame eke. Ụmụ nwoke welu, ụmụ nwanyị ewelu. Hello. Ke ime. Evening. Ka afa gị na ebe isi akpọ m. Papa ejima nnọọ. Gaa n'iru. Daalụ. Oh, yeah. Afọ onye gba ọtọ. Dalo so. Dalo. Yes, just one more caller. Kampiachi for the day 0706-048-5853. Hello. Joseph. Chidozie. No. Ndị ka gị ike.
Dalo so, and go about my lucky last caller for today. Now, so get Dalo no kun swear no yellow no was sinkita. Mana before I'm pom get in 1 or 2, to my 2 cents. Makana nya bife. Open enjoyment ka ijel. Enjoyment ka anyị jel. Anyị ejero ka ije mee gịnị? Ka ije experience ife ọjọọ. Obi anwụle ka anyị jel. Anyị ekene na Chukwu na first for idowe anyị ndụ till November. Isikwa ka anyị bịa na third ka anyị mee gịnị? Ka anyị nwekwa anwụle ọzọ. Abi na kedu ya na akpịa first of that first, yes? Because Saturday bụ first. Mana unu bụ ụmụ nwaanyị biko zikenenu ka anyị hafe na-akpụ anyị n'ọnụ. Ị na-ebugharị ihe Chukwu nye gị ibu ya, mara ebe ị ga-ebu ya na-eje. Budori ya dị gị n'ụlọ. Ma ọ bụrụ ya gawa di na wite enyi gị nwoke ma whatever. But ihe dịka event ebe unruly people carry. Mara onwe gị. Hie asaa n'anya. Gwa onwe gị okwu. Ihe abụrụ maka who dresses better. Phone gị fuo kịta eje gbagharịba. Ịchọba ọbụna na ọ dị gị bụrụ enyi gị nwoke bụrụ onye ka ị ga ha akpọwa kịta na phone ya. Ịchọba nwata nwoke mmadụ ị ga-pressure. Maka na ịchọ ise picture, why not idobe phone gị n'ụlọ ebe ị ma na phone gị fuo like this na ọ ga-ewute gị. Maka ndị nke bụ na adọla akwa mee ihe ekwesịghị ime. Kedu ife kpatara na gị nwa na onwe gị ama nji wee mee gịnị? Kwụile onwe gị ugwu. O nwere ka ụdị ihe a ga-esi wee mebe iji nwayọọ pụta alụfa ebe afọ. Because amụrụ m otu ime event echi ndị mmadụ ga-apụta, ọ dịrọ possible na ndị mmadụ ama mpụta. Anyị apụta. Mana ọ bụ na anyị bụ parents biko ọ bụ na anyị nwere ụmụaka, especially ụmụ nwoke. Because bone nwoke na nwaanyị abụrụ ofu. Ihe abụrụ obodo ebe a na-amụ martial arts si na ụmụ nwaanyị. Nna dekwanụ ụmụ nwata kwando to defend yourself, onye mekwa edowa ya ọnụ. Ebe a ka m ga-abịa na njedebe ụbọchị nke taa si gịnị ka echi na-eburu ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM. Onye mara asụsụ onye ikwu, onye amaghị asụsụ ọ na-ana. Agbacha ọsọ agụọ mile. Olile ama ebune ji ibi ụgwọ. Daalụnụ ka emesị. Ka ọ dị echi dee. Bye. Amechi agụ.